beautiful people, lovers of freedom all over the world. I bring greetings from a grateful heart. Good morning, good afternoon, good evening for wherever you might be watching me from. I do appreciate your support always on this channel. I am grateful. In case you are seeing my face for the first time, I am Agatha Progress channel here on YouTube, and I come across your way every blessed day. Do well to support Biafra referendum, because in Biafra, we shall rejoice together. All right, I have a wonderful video here that I want us to watch together. Ndewo na ụmụ Igbo na-ege anyị ntị. Unu ka nọkwa na BBC News Igbo, ebe anyị na-ewetara na akụkọ ka o si akpọtụ n'ala Igbo. N'ụtụtụ taata, ọ bụrụ na ị na-eso esi BBC Igbo ike ịka anụgo akụkọ hụ na anyị nọ kpọmkwem na ụlọ ikpe ebe a na-ekpe ikpe Nnamdi Kanu n'ụzọ ụtụtụ anụwa. Anyị na-ewetakwara onye ya live. Ọ bụrụ na isonyebe BBC bụ nwa tinye alat gị maka ị na-enweta mgbe ọbụla anyị nọ live, makwa na ịmara na-ekwe n'ebe ihe na-akpọtụ. Mana ugbu a kịta anyị nọ Imo steeti ebe anyị nụrụ kepụkepụ na enwere ọtụtụ mkpọtụ emere ma gbagbuo ndị mmadụ. Onye nta aka anyị n'Imo steeti gwakọrọ ihe na-eme na akwụkwọ anyị ka Sita James aga ebe ahụ. Ndị polisi ka na-achọ ọsọ. Ndị polisi ka na-achọ ọsọ. Egwu dị ebe a. Anyị nọ na Imo steeti, anyị nọ na ụzọ n'ebe a. Anyị nọ na Aṅara, na ahịa Aṅara nke dị na isi ala Mbanụ nke dị na steeti Imo, ebe ndị ekperima gara ụnyaahụ bụ ụgbọala gara ụnyaahụ bido gbawa egbe gbagbuo mmadụ abụọ ndị Igbo na ofu onye ugwu n'abalị, mana ọtụtụ ndị ọzọkwa mgbe tụtara eburula ha gawa ụlọ ọgwụ. Egwu dị ebe a. Ile anya ị ga-ahụ na ebe akịrị owu ndị mmadụ kakwa na-agba ọsọ. Ahụhala ndị uwe ojii ose ebido emewe ebe a. Kedu oge ya mere? Asọ ebe elekere 9 nke abalị. Kabarụ ka nkwụcha n'ọkwa ebe dị eziokwu ka m na-agwa gị. Egwu dị ebe a. Kedu afọ na ebe ihe a mee kpọmkwem? Aṅara dị n'isi ala Mbanụ na steeti Imo. Mana ndị agha pụtakwara n'ụtụtụ anụ a. Onye m na-agwa gị na ndị ọrụ nchekwa bịara, ndị uwe ojii. Ọ na-enwere ugbu a na anyị nwere na ebidoro gbawa ọsọ. Ọya nwawo ihe na-eme ebe a. Ile anya ị ga-ala anya ahịa niile mechichiri emechi ebe a. Ndị mmadụ egwu na-atụzi. Ụjọ nnukwu dị ebe a. Onwere ọsọ ka anyị gbara ugbo, anyị gbagidere ọsọ ebe anyị abịazi bịa gwa anyị na ihe awụ ndị ọrụ nchekwa na ọwụdụ ndị ọjọọ. Onye ọbụla dị acha. Mana enweghị ịkọtụrụ maka uwe ha na-eyi na ha dị ejikerezi ka ndị nsị ha na-ejikegozi ka ndị ọrụ nchekwa. Anaghị eyi uwe nkịtị. Ị ga-ama ma ha ọrụ ndị nchekwa, ị ga-amakwa nsọ ihe meziri ahụ uju abịa, ndị mmadụ ebido gbawa ọsọ. Mana enwetara akụkọ gbasara ndị egburu ụnyaahụ, ndị ha wụ enwe ha na-eme megidere iwu ndị omekome. Ọhịa m na-akọwara gị sị na ofu onye nwe onye ugwu na-ere suya. Onye ka ọzọ wụzi onye bịara ebe a na-ere nri. Ọ nọ na-eri nri, agba egbe ahụ agba ya nakwa onye nke ọzọ. Onye nwawo ya mere na adakwala ndị nwe ha adajuola n'ụtụtụ a burucha ozu ha. Ebe anyị na-ewetara unu ka o si akpọtụ n'ala Igbo. Ugbu anyị nọ n'Imo steeti ebe onye nta aka na-akọrọ anyị ka ndị omekome siri bịa n'abalị ebe elekere 9 ya gbagbuo mmadụ 3 ma merụkwa ndị ọzọ ahụ. Dịka ọ dị ugbu a, kedu ka onye nta aka dịka ọ dị ugbu a, kedu ka atụmatụ Sita James aga ka iso
nke bụ eziokwu wụ atụmatụ sit at home nke taa enwere ọtụtụ ebe ndị gbachiri agbachi nwekwa ebe ndị na-azụ ahịa taa chọọ m ịkpụwa ebe ndị na-azụ ahịa maka ihe anyị na-ekwu n'ikuku mana enwere ebe ndị na-azụ enwere ebe ndị na-azụju ahịa enwere ebe ndị na-azụ ahịa nwekwa ndị na-anaghị azụ mana nke bụ eziokwu ọtụtụ ụlọ akwụkwọ mechichakwara emechi taa ọtụtụ onweghị ụmụ akwụkwọ gara ndị nne na nna na-ekwezi akpọ ụmụ ha aga ụlọ akwụkwọ esi ọbụla a na-eme ịfanye aka n'ụkwụ a ịma na ihe gbasara ụlọ akụ ịma na mgbe m ji bịawa rube mgbe ndị ụlọ akụ na-eji emepe so agaghị m ekwu na ma ụlọ akụ emepere taa ma emepe taa mgbe m ji bịawa wishi ụtụtụ mgbe ahụ ndị ụlọ akụ rube mgbe ha ọkụbe elekere 8 mgbe ndị Igbo na-ege anyị ntị ndewo BBC dịka onye nta aka na-ewetara anyị ka o si aka atụmatụ sitachị akpọtụ ọ bụrụ na ị so na anyị n'oge ịka anụkarị nta aka kọwara anyị na ndị omekome bịa kpaa ike n'ahịa abalị gara aga wee gbagbuo mmadụ 3 ma merụkwa ọtụtụ ndị mmadụ arụ ndị nwe ozi abịara bụrụ ozi ma ndị uwe ojii na-agbazi ebe a okirikiri ka ha mee nyocha maọbụ ka ha jide ndị kpara ike anụ a mana dịka ọ dị ugbu anụ anyị karakwa na BBC News Igbo ọ bụrụ na-esonyesi anyị ike unu ga-ahụ na anyị nọ kpọmkwem n'ụlọ ikpe ebe a na-ekpe ikpe Nnamdi Kanu maazị Nnamdi Kanu n'ụtụtụ anụ a ga-aga na BBC News Igbo wee hụ ihe anụ and ịchọkwa anyị nọ akọ nke ndị na-enwetaghị n'ụzọ ụtụtụ a ị gaa na bbcigbo.com ka ị nụ akọ a n'uju ya na akọ gbasara ikpe Nnamdi Kanu bbcigbo.com mana ugbu a ka anyị si n'Imo steeti ndị aka n'Imo steeti imena ka anyị si n'Imo steeti ahụ o wetara anyị ka o si akpọtụ onye nta akụkọ Enugu ndewo ị na-anya nnekwu ndewo ekene gị ana m anụ ihe na-ekwu ịnụgo onye nta akụkọ anyị n'Imo steeti kwuru ka o si kọwaa ka ọgbaghara si n'ebe owego nke ịnụrụ mee n'Enugu kedu ka atụmatụ sitachị si aga nke bụ eziokwu bụ na onwebeghị nke nnome n'Enugu mana ebe nọ kịta ọ bụ na ịjụọ m ka obodo si wee dị kedu ebe ị nọ kpọmkwem nke tata dị ka ịnọ n'ụlọ ebe nọ ugbu a bụ na Nnamdi Azikiwe stadiọm n'iri ya ka m nọ mana tupu m abịa Nnamdi Azikiwe stadiọm na-agbaligo m n'ime Enugu gakwa ebe ndị ọzọ dị iche iche dịka Independence Layout gakwa ime GRA gakwa New Haven rụtụkwa aka ife dịka New Market agbalị m ọfụma wee gazie ebe nke a nọ ugbu a n'ebe ndị a niile nje nke bụ eziokwu bụ na afịa niile mechiri mechie n'ụdị na ụzọ ole ole mana ọbụrụ ndị afịa na-enwe ike ịfụ mmadụ na-abụ ma ịtọ otu a nke o si mana ọ bụrụ na ị bịa n'ụzọ ụgbọala na-agakwa ofu na ịbụa a na-aga obele mana nke bụ nke eziokwu bụ na ọ bụrụ na ị na-anya efu na ebe ndị a niile anyị nọ ọ dị ka ebe anyị na-afụ n'iru onyonyo a ebe a bụ iru Nnamdi Azikiwe stadiọm ya ka nọ ugbu a ọ bụrụ na ebe a ya dịka mbọchị Mọnde ma mbọchị nkịtị ife ada aga mgbe ụfọdụ ọ bụrụ ya dịka n'isi ụtụtụ dịka n'oge awa efu na ebe a na moto na-eju ebe a niile ebe a mgbe ụfọdụ na-aba aga ọ bụkwa ihe dịka mgbede ebe a mgbe ụfọdụ na-aba aga ọ bụ n'ọnụ oyibo akpọ ya trafik gridlock otu a ka ebe a si adị ndewo dịka ọ dị ugbu a kịta ị ga-asị na ha ndị Enugu yibere isi na atụmatụ sit-at-home ebe aka ada adị dịka onye Imo si wee kwuo ọ sị na ya pụ n'oge tupu ndị ọba akụ apụta mana ebe nsi wee pụta kịta bụ n'iru ọba akụ ka nsi wee pụta and ebe niile njem na obere tinkom awa since ọ kụgoro elekere 8 ile anya ịfụ na ụlọ ọba akụ niile m fụrụ ebe a na ha ntanetiri emechi enwekwana nke dịka atọ n'azụ ọ bụrụ na ichekie ya ọfụma ịnene ya ọfụma tụne ya atụne
efu na ya dịka ụlọ akwụkwọ niile mechiri emechi ebe niile ndị gọọmenti nwalụ ya bụ sekretariat ebe ndị ọrụ oyibo na-anọ kpochiri akpochi, ndị ọrụ oyibo nọ n'ụlọ, ụmụ akwụkwọ gọọmenti nọ n'ụlọ, ụmụ akwụkwọ ndị nkịtị nọ n'ụlọ, onye ọbụla nọ n'ụlọ. Ọ bụ na ịnọbụ ihe dịka pasentị n'ọnụ ya bụ n'ọnụ oyibo, ị nwere ike isi na the compliance n'ọnụ oyibo erute 90 more than 90%, maka ndị nọ n'ụzọ na-agala onwe ha. Inekwa anya ebe anyị na-eje, ebe a ị na-akwụnyere owuwe obi bụ aka nya aka ekpe bụ ụlọ ọrụ ebe na-elegasi ihe dị anya, ihe dị mma, ihe ndị mmadụ na-achọta n'Enugu. Ọ na-adị bizi, mana ọ bụ na ị na-anya ugbu a esi na ọka bụ kakị. Ndewo nta aka anyị n'Enugu imeela. Unu karakwara BBC News Igbo ebe anyị na-ewetara unu ka atụmatụ anyị esina n'Enugu, anyị esina n'Imo steeti gafee Enugu. Ugbu a ka anyị gaa n'Ọka ebe mere ntuli aka ụnyaahụ, ka onye nta aka anyị nọ n'Anambra kọrọ anyị ka atụmatụ ebe a, ka atụmatụ Sista Solomon aga ebe a, ya na ka ndị mmadụ si anabata onye mere gọvanọ abalị gara aga. Ndị enweta aka n'Ọka na nye nnukwu ọ dị ka igwe netwọk na-enyetụgo obere nsogbu, mana anyị na-anụ gị. Gaa n'ihu ka ọrụ anyị ka ihe si aga n'Ọka. Ị na-anụ ihe na-ekwu nke ọma ugbu a? Anọ m Eke-Ọka bụ nnukwu ọka n'ime Ọka, isi obodo Anambra steeti n'ụtụtụ a. Agaghị akọma ebe dị iche iche, ihe dịka ejego mkpesi na Arụma, agaghị m ebute si pụta Arụma, si gaa Irisi Junction, baa Goodwill Junction n'Ọkpụnọ, pụta gbadaa Amawbịa, gaa ụzọ 6th Avenue wee nọziara Eke-Ọka ugbu a. Ihe nwere ike ịkọwa dịka o si metụta amụma Sita Atom nke etinyere tata bụ ndị otu IPOB gbasara mkpọpụta n'ụlọ ikpe nke nke Nnamdi, onye isi ya bụ Nnamdi Kanu ga-eje tata n'Ọka, bụ na ga-eje n'Abuja tata, bụ na n'Ọka ebe a ndị mmadụ pụtakwa karịa otu ntụ anya. Ọ bụ eziokwu na ọtụtụ ụlọ ahịa mechiri, nke gụnyekwa Eke-Ọka mechiri, mana ndị mmadụ pụtara karịa otu ntụ anya. Ihe dịka kemgbe ebido Sita Atom a, ọ nwegasị ọdọ ụgbọala dị iche iche dịgasị n'Ọka na-aga na-emechi, mana tata ha ncha mepere. Ịbụa ka m fụgodo imepe emepe ugbu a, mana ndị ọzọ ka gbochiri agbochi. Mana otu ndị mmadụ si aga ya na otu a gaghị ama na ihe dị otu a dị. Ọ gwakọkwanụ m ọnwa onye na-akwọ keke mụ na ya karịrị ụka n'ụtụtụ a, ọ sị m na ụgwọ ya ya akwụ onye bunyere keke ụmụ ihe a na-akpọ hire purchase n'ala Igbo. Ebu gị keke enye gị ego ọnụ ị ga-agba mgbe ị gbatajiri ya iburu ya bụ keke. Ọ sị m na ụgwọ ya akwụ onye nwere ya bụ keke bụ 1.5 million, ya bụ $1 na ọkara bụ ego ya akwụ ya bụ onye iji wee buru ya bụ keke. Na ya agaghị anọ n'ụlọ wee na-eche ụbọchị akwụsị Sita Atom, na kwa ụbọchị ka izuụka ọbụla gara na onye nwe ya bụ keke ya jụ ese ego ọ gbatara n'izuụka. Ya bụ na ya ga-apụrịla apụ iji nweta ego onye ya akwụ ya bụ onye ma zụkwa ezinụlọ ya. Ọkwa nwaanyị mụ na ya kwukwa okwu na Arụma, onye nke ahụ sị na ike agwụgị ya ji anọ n'ụlọ na eme Sita Atom ụbọchị Fraịde lee Satọde, onye ọbụla na ọnụ maka ntuli aka ọchịchị emere na Anambra steeti ruo ụbọchị Mọnde. Ndị mmadụ nọkwa n'ụlọ maka na amara otu obodo si kwuru wee lụkwa tata na ike agwụgọ ya ji anọ n'ụlọ. Ọ bụ otu aka o si gbatakwuru. Unu ga-ama na eme ntuli aka ọchịchị na Anambra steeti bụ nke mechaa wee bie ụnyaahụ. Ndị mmadụ ọ dị ka onye kpata ma asị m kwuo maka onwebe onye nkajụ ajụjụ gbasara echiche ha chere gbasara ya bụ ntuli aka ọchịchị n'ụtụtụ a, n'ihi na unu mana ka obodo si dị. Ọtụtụ n'ime ndị mmadụ ị agwa okwu, ị gaghị agwa ha onye ahụ na ịbụ onye nta akụkọ, ma ọ bụ ịgwagodo na ịbụ onye nta akụkọ, ịma na ị chọrọ ka unu kwuo okwu na vidiyo. Otu o si dị ugbu a, ọ bụ ihe nchọpụta amenụ na ụfọdụ chere na ebe ọ bụ na ya bụ ntuli aka ọchịchị gara n'udo n'obodo ya kadozie mma karịa.
mana ofu onye mụ na ya na-akarịkwa ụtụta n'ụtụtụ bụ onye na-akwa obele mini bọs nke a na-akpọ eji chọtụ magasịrị si mụ na ya na-agba mana ya bere ebelụ maka na ọ nwụgoro ike ọ bụrụ na ndị manyere iwu a agarọ wee mere ka etinye iwu ahụ ka etinye ya n'ọrụ na ụfọdụ ndị mmadụ ndị omekome nwere ike iji ya bụ iwu etinyere wee kpaba arụ na ọbịa bụ ya na-ebu mmadụ na anya n'azụ na mgbe ya na-anọbu anọ ka ndị mmadụ batagodi tupu ya agaba ebe ya chọrọ ịga na ya ma nọzọ ọbụla ya pụtara ya bụrụ na-agakwa ebe ọ chọrọ ịga mana dịka nsi. The fact is that you can only force the horse to the stream, but you can never force the horse to drink water. This is what the people want. Nobody forced them to sit at home. They are doing it willingly because today is 10th of November 2021, when the leader of the indigenous people of Biafra, Mazi Nnamdi Kanu, appeared in court. And some people will say they forced them to sit at home. No, they know what they want. And today we determine the fate of each and every one of them. Either this sit at home will continue or it will be cut off. Today is the final day. So my wonderful family, this news is coming to you from BBC Igbo. And I am here to react to it and to share it with all my fellow ones. Please and please subscribe if you have not joined the family, because remember, I will bring it to you back to back. Today is a very special and a wonderful moment as that you want to see everything that is going on. So please subscribe and join the family. I'm bringing you another update very soon. Always stay tuned and I'll be right back. I still remain your one and only Agatha Progress here on YouTube, any day, anytime. Thank you very much once again for your love and support. I am grateful. Remain blessed.